Oya
Guys, thank you for that wonderful performance. Otherwise, girls and all this was that go. I connect the House of Assembly members who are deemed fit to join us in this weekend tonight. I still want to recognize, say you're welcome. And of course, our own dear brother, Right Honorable Ezeagu of our great party APC, Honorable Ijeoma. I have a second door. I have again. Basil Ijeoma, God bless you. And of course, my own dear brother, representing Enugu State Constituency. I can get the room now soon. No. Executive Chairman of Ezeagu Local Government on Youth Mobilization, Right Honorable Walter Wisdom Ozaya. Sir, I can say no. We already know that you also believed, and the next month would be gathered in Olo, Nigeria, to bid your dear mother farewell. I can say no. I can say you will. Say, I can say Obieze. Woko Lord, the other Impono, I know about I don't know. Also, Ijeoma, Honorable, also Bina, also watching. I know also Ijeoma. Hey, oh, get it out of here. And you go and see our own. What all the please, our own dear brother. This man is well talented. I'm going to hear Ezeagu because you one guy in the Ezeagu. What all the people my son, I tell you more going to chase because Kerebono. Oh yeah, now our own dear brother, Modesta Chima Obieze, is bidding farewell to his dear mother. Our formulas, Lord Modesta Ijeoma Obieze. I am a sick as you can live. Because we are going to go to the Noah. Be at the man, I may put up a child, I have one to have one comma. I say I can kill your man. Now, Jesus. Yes, Okolo, where are you? Your time is running. And if you are not ready, we will move immediately. We have so many artists in the house. We have so many comedians to perform tonight. And we'll make sure that everyone is well entertained. Because it's happening live at the Camp of Grace. Ezeagu kwon. Ezeagu anagwanko. Ezeagu kwon. Ezeagu kwon. Ayabu Ezeagu. Anambra Bible Ezeagu ibudu. Akama-Oghe. Akama-Oghe. Akama-Oghe zono. Emagwa ni ibo Ezeagu mama kote gogo de emagwa. Emagwa ni emagwa. Emagwa ni ibo Ezeagu ibudu mama kote. All the roads don't go Ezeagu ibudu. Owa mozo Ezeagu bunje ka abo. Obu agwamu gwa mabu Ezeagu ibudu. Anna ba Ijeoma. Ndo bodo na agwala ayi na mbata. Ade. Dika na balizu Chima Obieze okulo karisia. Honorable ụmụ ya na awulo. O weso ụmụ ya ji aboncha. Imana onye were ego na onye na-enweghị ego abụghị ohu ihe. Echiche onye were ego na echiche onye na-enweghị ego abụghị ohu ihe. Bisi wụkwara onye na-ejighị ego na-eje n'ụzọ egwute. Onye na-ejighị ego ọka gbabatakwa n'ụlọ ya
n'ọchịrị ndị amụsụ abịa mana big man were ego maka ebe batakwa n'ụlọ ya na-epeti ya na-enye epeti na-ewu Chima Obieze Honorable aka akwamozu banye maka agbamnkwụ anya na mgbe ọzọ mmadụ karịrị ụmụ mgbachi ma emụdo ụmụ na ka m adịghị abịa afọ mkpa ajọ mma o nwere ụdị akwamozu ọ bụ ijechakwa ịnalụgwe niile ebe ekpere dị anyị na ọmụwụ hụ nta ka ọmụwụ echi gbana eziokwu obodo Ajaga Ezeagu wọrọ mmadụ ana m akwụkwọ mmadụ dị ka ọzọ amụta ulu ha ọka ịnọ magic money ana m ebe ekpere ndị bụsi nje ka ahụmọ ọnwa otu ego m bidoro n'ụwa maka ọba ịnọ magic money ezolitere m n'ụwa aha ya nwoke na ego ịmara nkịta n'ụwa igwe dibe na karịrị ama na ndị bụ ezigbo ọbara tụle na ndị bụ mfega ọbara tụle ebe ọbụla ijekwa na Ezeagu nwa ịka ahụ akwa red na akwa white mana ya amachala ndị na-eme ọbara tụle ndị ọ dịbe ha anyị na-anabata ọga ndị ọga Ugochukwu nwanne m oji agbazokwu ọga ndị ọga na-ebuli oche Ezeagu na-asị gị nnọọ say you're welcome and also abata ego na-achị ofu nwanne achị gị dị obodo onye nnekwu ego Ugochukwu ya bụ the cartel of the billionaires. Cartel men are here. Cartel men are here. Okolo, you have 5 minutes, please. Stop my dog. I'm not touching your dog. I cannot step on that because of it. Please. Go ahead. O nwere ihe separate ha na-ebo nwanyị ọbụla a na-ewukwa ya nwanyị ọbụla a na-akụkwa ndanda o ji ntị ya anụ ihe ọhụ ya na-ada ọ wee nwanyị a na-eri ọhụ nwanyị ọbụla a na-erikwa ọlụ o ji ntị ya anụ ihe ikpu ya na-ada ịma na asị na anyakwa agala na ikpu ya na-ede nwanyị agada a na-eshi ishi mana agada a na-eshi ishi nna m si na oti ọkpa na-eti ha na ihe ọla mmadụ apụghọla na ya maka na ịlakwa nne gị na ikwuru iyi ozu Akama ya nọkwa ịnọkwa na ịbụ onye Akama ma mkpọtụ nke ọbụla ịnọkwa ịnọkwa na ịdị proud ịbụ onye Akama ma mkpọtụ nke ọbụla ịnọkwa ịnọkwa na ịbụ onye Iwolo ma mkpọtụ nke ọbụla ịnọkwa The public committee of help on I with Oche, help on I with Oche, Bikomo, committee of friends. Ona nwoke n'ụlọ si na amakwala ihu ka jeelo owu onye osi dị ha anabeghị ịhụta ha na ihu ya n'ụmụ ya ka jeelo owu ya evidence adịgo dekwana nwanne kwuwe tu Monday oya nya gbaghị nwa dekwarịọ obodo ọbụla ijekwara na nwa ha ndị ala n'ụwa obodo ọbụla ijekwara ịhụhọ ndị ala ịhụhọ ndị na-aga asọ mmiri n'ụwa obodo ahụ adịghị mma obodo ọbụla ijekwara ịhụhọ ndị ala ịhụhọ ndị na-aga asọ mmiri n'ụwa ọ dị ọjọọ dị ebe emechara ọ nwere ihe anyị jere mee na Ngwo o wee so anyị jechara na Ngwo dịka iwe sị m nọ mpefe ọbachakwa
That was the end I get there. I don't show no one the guys who were there and I get there. I think you go to my shop or whatever. What is you? On top of all your beer. Because they can never do the buy, I can do. You can call in the walk out. Open I can do you. I have a question, so thank you. I didn't your boy walk over. Thank you. You can call on the alcohol, son. Call on the walk over. I don't know what I say. I tell you, Bogo. Pardon. Executive. I don't break the protocol. Yes, I know. Oyo bodo biko oyo bodo bịa anyị na-ekele gị anyị na-asị gị nnọọ Ladies and gentlemen, oyo bodo is in the house and we're breaking the protocol. To invite him to the stage to come and take this arena once again.
na Ezeagu. Ezeagu bụ nna m. Ebe amụrụ mụ n'ọba Ezeagu. Ikwu na mụ dị na Ezeagu. Nna m nnukwu Ezeagu. Okwuchukwu ozu dị bụ nwanna m ochie. Onye dị ndụ ya tụrụ ugo, ndị bụ na nwa na-eto ga-ahụ ugo, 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 ugo. Ozu Ezeagu, amo baba amo. Ijeoma,
kilo de pelo, vai pelo boa. Ati kilo de pelo, você se move a boa. Eu vou me mudar na boa. Eu me meto no bico. Eu me meto no bico. Ati kilo de pelo, não vou não me pôr. Esse momento, even eu conheço aí, even no noia no one okay no yaka. Adigio, I am a dandy. Hey, dandy, let's make it. Azabuduru, you know where? I'm a meche. Hey. Thank you. Iko kuala ni aka. Aina ikenege. Ajari Obieze. Tade dalo. Ladies and gentlemen, we have the superstar in the house.
the number one MC in the whole Nigeria, the Oguzowa herself, the award-winning MC. Sir, you're welcome. You know, because I've been introduced me because like I say when I do comedy, you go see the primary school. How are they now? Good morning, everybody. How are they now? For two. How are they? Are you guys feeling all right? Please put your hands together for Pamio to bounce, please. Put a clap for them, I beg. A lot of artists there, but I just come. I want me to do something. You know, it's 12 o'clock and we are here to celebrate. We are here to celebrate our mother. And I want everybody that can hear my voice, I want to see your phone. I want to see your phone. I want to see the light of your phone. We have to put our light on. It's 12 o'clock to celebrate this great woman. Everybody should be upstanding. I just want to see the touch of your phone. Please, just your lights up. Stand up. Thank you. If you're alive, stand up. Yes. All lights up. I just want to see your phone. I want to see your phone. Get pride. If you're alive, stand up. If you're alive, not get pride. Stand up. Stand up. Stand up if you're alive. We are going to toast. We are going to celebrate. We are going to, yes, I like that song. We are singing this song especially for our mother, our late mother, Mrs. Obieze. I love that song. I want to see your phone up. It's time to celebrate her. We are not here to mourn. She has lived a good life. She gave birth to good children. And it's not easy. So let's work. I want to see your phone. I want you to wave it. I want you to wave it. I want us to have fun. How beautiful this can be. Yes. I want us to have fun. I want us to sing for her. I want us to sing for this great woman that lives so well with great values, with great children. We are here to celebrate our mother. We love you, Mama. We love you. You live on. Thank you for all you did for us. This life shows how much we love you. This life shows the life you leave behind. And everybody that is here, our life will be lit in the name of Jesus. Yes. So let's put our hands together for our great mother. If you are here, I want to hear your hands. Can we put our hands together and make noise for our great mother, please? Put your hands together, everybody. Thank you, thank you, thank you, thank you. The party is about to start. Are you ready? Are you ready? Make I tell you that some of you don't know me. All these things what they do now, we start up for this Enugu. Who know good for bad fire? Who don't listen to gospel from that year? You know me, because when I know my mother, they call her waiting. Provision started waiting. Allow this a new school, I don't know us. Ladies and gentlemen, you don't say when I climb stage, I know they do comedy like that again. But this man here is my friend. I knew him more than 2 decades, you know, and I love him. This is my second time of coming here. When the papa died, I come and I tell him to listen, I ain't the only person for this world. When I you there, like, put your hands together for yourself, please. Put your hands together for yourself. Thank you. Celebrate yourself, but nobody will celebrate you. Now I'm going to be bringing the comedians. We get so much musician. We get one surprise artist who will come out tonight. We go groove until they break. But for now, I want to bring some of the comedians where the whole things, you know, and they happy say, as we leave the stage, people they climb back. So I go bring some of the comedians. Yeah. So the first comedian that is coming up stage, are you ready tonight? Are you ready? Are you ready to laugh? Bless you, I'm not ready. Are people go out? More go out?
More go as go where the burial on Friday. This na concert we dey do. We not come here just come joke. Na concert. So if you're here, if you're ready, I want to bring up the first comedian on stage tonight. Make it up. It already, Abi? Yes, tonight. That's the garage. Everybody be go piano. Some of you are not going to understand. Are you ready? No dull movement on a straight ahead with a column. Okay, I beg if the comedians they come, comedy needs attention. You know, comedy needs attention. Comedy not the music. So I'm gonna try pay attention to these comedians. I'm gonna appreciate them because to make people laugh not easy. Ladies and gentlemen, are you ready? The first comedian tonight to make us laugh. Put your hands together. Make some noise for Jenny Bombshell. They hate them now. Well, what for my hand? Oh, this one a musician. Okay, this one not a musician. But it ain't gonna be like comedy. Ladies and gentlemen, the first act tonight, let's put hands together for Jenny Bombshell. Mona clap for this guy. Mona clap for the guy. Mona clap now. And a free show. Mona clap. Where the guy? Not ready? Please, the artist should get set because we don't want dull moments. We just want to get it back to back. After Jenny Bombshell, the next artist that is coming is Prof. Prof, get set. Jenny, are you ready? You're not ready? Okay. Oh, Jesus Christ. Okay, be like say they say those guys don't perform. Ladies and gentlemen, they say there's a very beautiful, lovely comedian that is making waves. Thank you, it's fine. Ladies and gentlemen, one comedian that is doing so well, let's put our hands together for Ezeagu one. Wanna clap for her and encourage her so that she will get mine. Ezeagu one. Come stage, come. Where is Ezeagu? Ezeagu one, where am? Alright, people not gonna attack Ezeagu one and Bago training. Ezeagu one. So the comedians are doing 5 minutes. Straight to the point. Give it. That's good. Oh sorry, I got you ego. Iwe Sunday. Iwe Gamare. If you want a woman na Igbo, we are not bambani in AC, but ego. Every day, but we are Jack and I say that is the people with that. That be one you know people. Even then, I got my club, why you are not be well ego. You wear go your wife in a check and they'll tell you that you know that's why not Friday here to go back club. You never know why. Come to you belong or we get in our walk. I'm aware of the money. Ezeagu Pedro. Digital. Ezeagu Pedro. Ako ba ko ru ni American da. Tie ho bi ni re ro bero ko ko na aga. O ba no ba chick ndi ro je ba free station ni onku. O wani 2 weeks we ru chie. Una ma ho obodo. O wa. Una mu o ji ogere. Osa buduru. O wa de no na. Hey. Chicago. Kebe Chicago no. Okay. Diko cho ma za. Just 3 weeks. Ọbẹ̀ náà magic wẹ̀rẹ̀ ẹ̀rù ṣe free station. Ndí ìró ṣẹ̀dá wọ́n gẹ̀gẹ̀ àdá máa nà ọ̀dẹ̀ náà dúró nso. 3 weeks ọ̀rọ̀ ẹ̀. Àdà Achọghị Memorial Festival na Abuja. Ayọ̀mọ̀ ndị ọchịchị si ha biko ka ndị Ezeagu gọọmenti ya ndị Enugu steeti na ha na-eme ọfụma na ha ya edeliva. Ha siwa ọgwụ sị na ndị Nsụka ya aga. Hello! The
Because Indiana perform a number of wedding the Kuno with Ife. If one of the Papa, now that rope is show what the Pugorona on his worker, Jordan Macagini. Jordan Macagini. Even in a rope in face of Banaba Macahabi, I had done here. You are what she was a promoter of Nabata. He had in a Buzuro Quasi, Cabezoko, Yawaka, ULC, Antiosa. On a day not that on a group for Oscar the Queer. On a day not on my own, Tago, Oscar the Queer. Open it in a Banino here when you are again. Never when you are again. I do not go to Kaka for me and now. In a world, you be no more than our papa. In a world, you no more than our papa. Or no more than a he gave who are you, Jordan Macagini. Hello. In one of them, no more than no more than he gave who are you. Can you also give me open about you? I look at them one day. Hey! Look at them one day, Ezeagu Jibiri. One them, one them, Banabroya. Because Obaino Machi. Obaino Machi. Oga. I look at them one day. That woman in there like a Nubo retention. The second body Nubo and they called him by the top. 1,000 naira can't I get woman search or change. Woman have a rumba. Or two of them came into a canta. Or where the money tea now? What 500 naira canta now by him? Women eat it and they will. Because if I'm the year before ready, I can't wait to what to doors of that. Everyone advice him to you why not here. It is so bad to cheat when you are make money, when you are make ego. I don't know what you will be as a baby shop will be able. Use money can to put you when they make money. For example, if we don't want to be order, you don't want to be order. How am I use here? How I wish to put their money and where body order. To put my name this year. I'm going to tell why. Why am I? Because about you, my body order can call it here as when they make use of it. Like it is another bank. When did the cow marry? I want to marry or care better than a bank. If that we are alive, issue. Not before you are not because you know why you go for an not to go there. You this woman, they go for an not to go here. Open this shoulder now. Like open by the hand. Happy can be so total. When did the cow more for my? I won't more, if I don't know right issue. He and I said, okay, it's all the money in hand. Jenny Carmel not to give them. You were there for the people. But I'm the money that I now got about perfume Kaharish. Hello. Because I remember of access code and I know here the band. He had a meta Diga. Or you know, only have more fee. That's what they came in Zadio. Here you know they go for the Ezeagu to the Tarakon with title. What about Ezeagu? What about the first MC covered the history of Wawa? Oh, my boy, oh, it's good time is. Time is here when I want. And I'm so my God. I promote. Thank you. DJ, thank you. But can you put your hands together for this great guy, please? I beg people to understand that we get so much artists, and you know, we go call them one by one. So sometimes we go cut some of the people who are there and one are not best for us. It's just the same Honorable Chima Obieze gets too many people with love and too many people that come here to come support her. Ladies and gentlemen, the next act coming is a great comedian that has done so well. Please put your hands together. Please give it up for the next artist. Onye Bodo is coming up after this time out. After this interlude, Onye Bodo will come in just after this break. Ladies and gentlemen, right about now, we're still on the domain. They don't know
They don't know how prepared we are. And this one is coming straight from the Akama-Oghe to the speaker, our speaker. Ladies and gentlemen, from the Akama-Oghe straight to the speaker of Enugu State House of Assembly, Right Honorable Ijeoma, who they check out. Hey! Ladies and gentlemen, open your door. Open your door. Someone may say, I didn't Maka. Ladies and gentlemen, money is good. Who gets? Who no gets? And you know the people dragon. From Billy Maluko. Wait there, check it out. Ladies and gentlemen, we've just been informed that one of the big artists is on ground. But before then, I want to bring out somebody that has done so well for himself. Give it up for Jenny Bombshell! Clap. Ladies and gentlemen, all the way from Enugu, this guy has gone far. This guy has made name for himself. Ladies and gentlemen, if your hands are not busy, ladies and gentlemen, let's give it up for our one and only export material. He goes by the name J.D. Bombshell. Hey, Ezeagu with the queen. Because I'm able to actually go home and put on away. Yeah, this is now very good Ezeagu. Can I go on? But before that, I don't want to do for Otazu, Tayene, Otarina, Siana Garaga, DJ Dropa. The very first one, that is the phone call. They can give out a phone call, don't go and give a phone call. All of them can see the Akama-Oghe. Hey, what a bombshell. Say, one for those on the road, one man, boy, answer. One more sister, if you come with a video, they go. One for hopping, Ayawa. I go in the chosa, got it, ma. I look at the chosa, Obieze water. What do the radio fence and no Gadia? Point and kill, take away, garden, ma. Move away to them, Billy. Kabir, Yarikari, if I'm nature, if I'm Gatan, what do I do? I say, Olukana, also thank you. See, I don't mention. What in a Gogoye, in a Gagoye. Ian Gata, give him more than Yaya, or we move on by, or we go here, or we will tie a lawyer, and Jack Rocky. I got a gacha go, I got a give over, I got a gacha go, I got a give over, I got a gacha go to the room, I'm never here, I got each a give of the room, I got a gacha go, I got a give over. Was it a malata or the
okwu ka nnụrụ nwa m fụrụ n'ụzọ o wee riwe ego isi ego m n'ebe ụwa sụọ oyibo ọ ga-adị mma ahụ gee ntị eze nwaanyị oyibo anti English sụọ oyibo ịsụcha ga-ekowa ọ bụ na ọ ga-ata gị ọkụ ịtara azụ na shawara lacha ofe nsala buru tekawee ọ bụ na ọ ga-ata gị eze ọka mma bụrụ mma ụra agada ga-acha gị ọkụ agada ga-ekpo gị ọkụ agada ga-acha gị ọkụ agada ga-ekpo gị ọkụ agada ga-acha gị ọkụ n'elu ụwa ma mmere gị maka iricha gị ego n'elu ụwa agada ga-ekpo gị ọkụ agada ga-ewu ọkụ maka ma mmere gị ihe agada ga-acha gị ọkụ ma mmere gị ihe Okay, no worry, go come back. He go come back, no worry, until they break, we don't groove. We are not like you can come, we not be for no be after I come. We go groove till they break. We go groove till they break. We have
the Great K Guys Club here. They will be performing anytime from now. But before then, I want to bring two comedians. We'll be like, say, don't do well for their career. You say, wait, come, not the one, now the senior man. Come now, come. DJ, hold on. Who is the one? They want me. DJ, wait. You say, wait. No, talk at the end. Okay. The K guy, please. If we call you now, if we go scatter this place. And it no go good after I don't scatter a comedian go come for the struggle. Because the place no go settle. So the comedians are not performing for long, they are just doing 5 minutes. After then we are bringing the K guys group. You can be our special appearance today. So gonna just wait. Ladies and gentlemen, make some noise for a great comedian that has done so well for himself. Making Nigeria laugh in this time of hardship is not easy. Give it up for the one and only Onye Obodo. Wait, DJ, wait. Una not know the guy. No, that they clap for like that. I said, ladies and gentlemen, making Nigerians laugh in this time of hardship is difficult. Put your hands together for Onye Obodo. Thank you. Who's this mic? God stage and fine boy. Fine boys, I did the comments. You want that? My pastor said this week your blessings will come. Alright, DJ. Once die loud, waiting for my town. My pastor, no watching me, I'm a testimony. DJ Mpage. Ọ dị ka na Anambra ka nsi bịa ebe a. Ọ nọ na-eme enjoy n'Enugu. Na Anambra ma ndị dibịa ma ndị pastọ nọ n'ọsọ. Ikwu eri Soludo amụgo ozugbo. Soludo na-achụgharị ya because of the land na-achụgharị nwa na UK. Chineke kere ọrụ niile eke. Ebe akpọchighị ha ụtụtụ akwa ọkụkọ awa ọjị pastọ ebe ekpere bifo ejebe court. Na Anambra kịta abịa na-aga mmadụ so oge na-asị ịtọ n'osi aga na-aga amamara onye egwu. Ebe a na ibe married man nọ n'ebe a and your wife na-ebu stọọ dị n'ụlọ ịchọ ịpụ na complain ndị akịta aka nye gị scope ọ nịcha ka nsi. Ịchọ ịpụ your wife na complain abanye ọbụla ị na-apụ gị na ndị ọyị ga na-apụ adama nkịta nchere ebe ụmụazị esi utu a one day kwado si a bebi wụọ arụ na ọ nwere ịchọ ọ nwere ịchọ ka anyị jee. All time, make sure on 11 p.m., 11:12. Buru the gina moto. J time checkpoint. Even Nami Nano. If you have a motor, slow that drum and Nami Nadoba. Slow one. Then I call whoever. Cut down. Everybody calm down. Lie down. I catch you on the gate. On another to see a mommy. I'm a Catholic. As I for mass for 17 years. I'm not automatically say 1 million so case say 100 naira. And the 1 million for na why you Father will my connect, so my connect. Can you imagine 1 million? Nda gozi mbade nso ndi Chineke holo onwe ha. Abola Abraham, Isaac and Jacob. Onu wa na Chineke go ibaburu Ishmael. Ndị 1 million na-apụta fada swala tini na ọmụta na school. Dominum for this school. I say father, to spiritual. Father Subia. Daddy, God bless you. I'm not here now. Money, you are not children or one. Don't know to them. I'll try more children or don't know to my body. So give me the loja train. It's so long your method. I don't know sense. Father Subalati, what's any 1 million? That's the father Motana Seminary School. And no father. In a patre e filo dominus. I am up behind so espiritu menene important. Father so chagani chetie. Amen. The written father so. Chukugo sunukusi wotego olonaga gan meri juafo. Hapundala nene manya. Nado kumaka hetie gini. Amen. Achieve family so thank you. Ukutaya je church on Sunday observe it. Father John the boy I see two no ugbe to family so. That is the man dey popu.
na Ezeagu Akama-Oghe na ndụ adịmndụ mmanwa na otu ma nwanarị n'aka Ikijezi another case. ndị kwa ya achị ukwe ndị big man ndị ukwe ndị kwa ya etu ndị ahụ mmiri ahụ fesara agbapụtara ha na-ekesi efe big man mmiri fada na-achọ can water mmiri nsọ atụpela atụpụ watch ya fada anaghị ekwe nwayọ because big man startịla akwa ịwụ ya mmiri ọha aka mbiche na fada amara ihe ike ya nwe sense anaghị ekwe fada abawụọ then fada ibe ga-egwu ndị 1 naira 200 100 naira mgbagba ya ka na obodo ọbụla ijupụta Chineke anaghị ọga iri nke Chukwuchukwu erie nke gị agụ ada agụ Chukwu we serve a living God iri nke Chukwuchukwu erie nke gị we died it night pọnwa niile jide 100 naira n'aka wee pụta ozugbo ya pụta fada eme ha anya fada ekutuo fada ya na-asụ Latin fada atamuo the rating fada kwu I brought her back, kitchen ahead Ezeagu. And I can sign out. I have my brother here, MC Ezeagu. On the back, because I made this last one come poor. Aye, whatever you do, even see the far. Only check out to go, not here, no, now. The worker I got Fuza, nothing. Man, I buy, I walk, I buy. Say I didn't go to my baby in the care. I said, I said, I didn't even. I said, what you buy, Jen. Inokwa gel, tiger generator, actually buy gel. Ibata kwa manu mbabanye. Ibata fuel ego the 1 liter, mbaje buy, iti buy fuel. Oya na buy gel, ade itisi. When you are palo, no mistake, when you flow two, carburetor, body, you know, thank you very much. Put hands together. Ladies and gentlemen, back to back comedy. Back to back, give it up for the next comedian. Sergio's coming up on stage now. Alright, ladies and gentlemen, let me welcome on the MIC, my friend, my brother, MC Ezeagu. DJ, are you ready? Congrats, Baba. Thank you. Ebiko MC Ezeagu. And Ezeagu bụ ndị ọgọ m, ọ bụrụ ka m dawere Ezeagu. A na-anụ ada anyị nwaanyị n'ugwu ochie n'iwere ọrịa. Ịghọtago? So I'm very much happy to be here tonight. Biko ndị niile akwụcha ọtọ, ndị akwụcha ọtọ na-ebe a biko nukede ndị dị ebe ngwa biko nyere Chima Obieze efe biko. Akpọlitere m ebe ogolo ọhụrụ na-ada akụ aka tara m unu. Esi m ọnịcha bịa kpaga m. I don't blame you people. Ọ bụrụ na ọ bụrụ na mmiri bụ n'oke ite ma na ebe a na-akụrụ. Biko soro ude na-achịgharịkwa m. Ọ na-adị mma echi ịmụ nwa ịmụta nwa ya enye gị nka. N'elu ka Chima na ụmụ nwanne esi wee tụọ kanopi a na-eri ife na-ahụpụ nkwụ. Ọrụ ọtọ a gị mụta nwa ya ada n'iyi. Ụbọchị nke onye na-atụrụ kanopi ọgwụ ka anyị na-anọ everywhere. Biko ịchọọ ịtụba nwunye gị ime ka ọ mụta nwa ya dị ka Chima Obieze. Gị nwa bụ nwaanyị mara ụdị akwa ị na-eyi mara ihe gị na di gị na-eme. DJ ị nwere egwu ịchọọ ka gị na di gị mụta nwa ya aba uru ka Chima Obieze. Ọ bụla egwu niile ka eji edi na nwaanyị. DJ nwere egwu siri ndị ọ na-agụ. Just type one na-emese na-emene. Nyebe laptop ụkọ dị very deep. Ọ bụla egwu niile ka eji amụta nwa ya aba uru. Chọba egwu anwa na egwu anwa na-aba uru. Ọ ndị mmadụ na nke ọzọ ibe eji amụ ndị mkpụrụ mmiri. Ije Chineke kpọọ ha ọkụ. Ịbụ onye alụrụ ala. Egwu a ga-emefu na-adị wet. Ije butuo. Gị nwabụ nwaanyị n'ebe a. Ịchọọ ka gị na di gị mụta nwa ya dị ka mmụọ Chima Obieze. Chebiri di gị mbọsọ ọ ya akpụ ajị. Ọ na-akọcha ajịjị ewụọ arụ. Amazina rapa. Yite akwa na dị transparent eji arahụ ụra. Change elu di gị step.
Jeburu ya ọ na-akpụ ajị. Jide akwa aka galon a. Ije gbandere m egwu a. Irute ebe ọ na-akpụ ajị tọnụ a. Nwoke a na-akọcha ji na-ekele gị. Afọ anọchigo ije butuo. Ọ bụla every time just find something sexy. Ọ bụla ọ bụla ilu dịka ndị Chelsea na akwa a na-ede adị ụmụ ma every day ka mma gị ji ahụ. Ụdị akwa ka eji amụta ụmụaka nwere sens. Ọ bụla gị na di gị chi ime lọgụ je tinye egwu ndị Nnewi. Anya m aja were ema na-amụrụ gị ndị mkpụrụ mmiri ezuo ori nwa ndị bụ oke ka okpu ewu gafee. Nigeria akpọ my brother Nigeria esighị ike. Ife ebe atụ kanopi tinye isi ada isi onye mega invite. Ibe gị na-abịa na-aba. Ebe ịfụ nkịta ọnwụ gị na-arụ executive onwepụkwa ụdị ọrụ na-arụbe. Esoro m ndị Abams so akwa na-eso m ebu ozu akwa ka anyị nwa na-ebe na event. Gịnị ka eji chụọ m na Abams ebe ejere ọrụ na Nsụka. Anyị na-ebe akwa ọrụ anyị bụ ibe akwa ndị ahụ nwe famili ha n'obodo oyibo. Nna-ebe nwoke a bụsiara ezigbo mmadụ na-asị na ya nwaanyị. Nigeria gbara akpọ ife ebe atụ kanopi tinye isi. Anyị esi abụ na-enye ha ụgwọ ụkwa enye gị rice ụtọ obere anụ. Because if you event ndị gị ụkwa ịma na iso ndị ya adịbịa adịghị ndị ya adị ụkwa. A na-eme Anambra State Governorship election. Mmadụ wee sị m na PDP ibinye aka enye gị 5,000. Nwere ukeke jebe ebe ahụ. Ka m na-eru ebe anana pesin kpọọ m sị m na APC na-ekekwa akpa rice na mgbada ebe enu. Nwere ukeke jebe ebe a lute ebe APC na-eke rice ihe fụrụ ebe a line na. Line nke na ebe a si ebe a togide wee topu 90 mile. Nke dị n'aka ndị pelupe njọ mmadụ ewekwa na ewote ndị a na-ekesa abịa. Ọ sị m na ndị nwere problem n'ọkpa. Sente ekwa nke bụ ndị nwere problem. Onye dị ụka adị eburu azụ sị m mba nne ya n'anya ndị niile mma buru rice na nwee problem. Anyị ncha na ebe a nwee problem. The last person gacha sị ka Chukwu kpọkwa ụlọ ọkụ. Nne erute ebe a si onye n'azụ nwanne m ka esi eke ndị otu anyị. Ọ sị na anyị ma bụ half bag. Sị ka ịkwa nke bụ half bag n'ụkwụ niile a na-adịrọ mma. Kezi ndị a na-eke full bag ọ sị m nọ ndị ogbi. Nje chenji akwa. Dara nwanne m 400 ka m meji na darụ. M nwere ọkada pụrụ ebe na nwere ụkwụ gatọ Chukwu gozie mgbe ị nwago. Ruo ebe ndị ogbi nọ nje chenji ta akwa pụta njọ mma m na-elezi anya ndị ogbi afọ ọtọ na ihe fọrọ ebe a 10 bags of rice. Onye nọ ha na-ekwu oge ibe na-anụ ebe a bụ na mba 10 ama m onye ọ na-ekene mmeba anya n'azụ. Ọtọ nụzie gụzie ọnụ ya ọbụzi na mgbe 11 o metụ m aka sị na ebebe eghere ihe ọnụ na-asị ndị nọ n'ihu ebe onye ala na-agaba ebe ọ pịakwa m aka ọzọ si ebe nke ọzọ sị ebe mba ego na ogbe mba ego ebe anyị ekekwa rice onye ogo mụ na ya onye amazi ife ọya eme gịnị ka ọ sị m bịa gaa ọ bụ na ịpụrụ ebe mma nwadị gị anya ntọọnọsị yiri nga onye ogwu metụ maka mmachi oge ntị. Nọmba 9 nchele onye ogwu tọọnọsị uru emegide ya tupu anyị ebe a. Ibe niile kwụ na line nchele ndị ogwu tọọnọsị bịa ndị anazụ ga-emechi anyị ntị. Ije butuo tarụ nwanne m nakwa anya m pinche ijiri 20,000 gwere m mkpụrụ anya. Ihe eji agwa anya karịzikwa. Iko ya na-akọ ebe a gwagwa ya n'Ọnịsha ka nsa dị enyekwa anyị taa ọkwa nwere maịka nnabala omume onye ọbụla anasa ihe. Aga na mba ebe a tụrụ eze so jentụ ọkwa agboro from Ọnịsha isi aga ọkwa mma. Nna nke oluzi ite ọnụ nje na-eme mkpọtụ o. Ụna na-ana tiketi ebe a. Ịma na ihe eji wee laịtị ya n'Igbo anyị bụ na anyị chabụ ndị Igbo na anyị na-asụ different languages iche ife eji ebe a na-ene bọọlụ. Especially Chelsea na Man U na-agba bọọlụ. Onye ya ebutere argument bụ onye mkpa ịma ndị mkpọ na-ekwu okwu ụmụazị ọkwa ntị gị na Chelsea ma agba ezigbo bọọlụ. Chelsea
onye karịrị bụ steeti asị ka ibe ndị na-agachi ndị ọjọọ ka ibe nsọrọ hụfụọ eke ebubo nwa mma awụrụ osi dị ka chesi na ndị na-agachi ndị ọjọọ onye si ka onye nsụkasị amụọ ogbonna chesi amaghị agbaba ọta ekpọta na tena onye si agbasi amụọ ma mgbadebe ya ma na-esikọ mmadụ okporo obodo azụ ọlụze nke Abakaliki anyị ncha ya si ebe a nara alụ onye bụ ụzọ si Mọnde ekpete mgbapụ chesi gire ma anyị ụka ma anyị ezigbo bọọlụ enye ma anyị ụlaka ebe Biko ịma na ịdịka Ọnịsha ma na ị na-agafe Ọnịsha ere dije dije ịbata otu ịma na ịdaga Ọnịsha ma ọ na ibi Ọnịsha ma ọ na ị na-agafe Ọnịsha ịbata otu. Let's go there, DJ. Damn way. Executive. Isi gana katasia biasia n'otu kwanya. Ọrụ gana ka esi emusu ebe a. Ịba totu. Ịba totu. Ịba tani motu. Ịba totu. Ịba totu. Ịba totu Ọnịsha. Onye si n'otu ọ na-eme, mmanụ n'otu ileti. Ịba totu wee gosi ga-abịa ife na-eme. Otu adị asị ndo ebido n'isi ndo. Otu adị agba mbụ, otu ojego worldwide, otu na-arụ ọrụ, otu na-agba mbọ, otu ma ife anụ, otu na-azụ afịa, nwanne ịdọrọ iru n'otu, n'ife mụlakọ maka ihe arụ ụra, ya na bịara egbe gị, jokwa sekese, maọbụ iju ojo, ezi maka otu moyi, ọ gakwa gị ka ozi, kwado otu na-arụkwa ka ife wetara ego bọọlụ udo. Ofotu, ihe otese, ezigbo tekwotu, ihe omeme nsụa, mesọgọlụta, ịganugotu, mena agbafịa, asami bọdị nsụa, bọdị sọdelu na-enwe ịba totu, ịba totu. Ịba totu, mẹ́nu rakú. Ịba totu, ịba totu, mẹ́nu rakú. Ịba totu Ọnịsha, mẹ́nu rakú kọ́lí n'otu. Chipụta fawa bere wa. Yana faiba, yanu na bọ́pálí, lẹ́rí na mílímílí, ẹ̀fún ní pẹ́pàkà, Chacha fojú, bọ́ọ̀fojú, iye ó tẹ̀sẹ̀, ezigbo tekwotu, tọ́ni wẹ̀ngabasị, kwẹ́nà ọ̀bọ̀ojú, Ezeagu n'obodo, emego si bido, iye ó wẹ̀mẹ̀ nsụa, mesọgwalụta, ịbịanugotu, ẹnna gbafịa, asawi bọ̀dị nsụa, bọ̀dị nsụa mẹ́nu na-anwụ Mani mani fotu na lẹ́dí sí ya hasi ya. Ẹnna kẹsì Ọnịsha, ẹnu na, ó mẹ̀mẹ́ kọ́kọ́ plaza, ó sọ ọ̀pọ̀ ọdún, ìwé kàró ìdọ̀chàkà, ọgbọ́gbùn electromat, ìdájọ́ ìlú náà bí wẹ̀ka. Ịbata bridge, ebe sisa, eribu n'ife na-eme, mbugo obozi na mkpọrọ, the mass market, building materials. Ezeagu make some noise! Hey! Gamotuma! God bless you, sir. God bless you. God bless
bless you. I see you do your humble servant, MC Ezeagu. God bless you. I beg, where my senior man, I beg. Where our uncle, where the MC? Alright, thank you. Ladies and gentlemen, make some noise for Ezeagu team. Thank you, DJ. Make some noise for Ezeagu team. If you're enjoying it, make some noise. Alright, ladies and gentlemen, right about now, we're taking it back to back. Alright? So if you're ready for this wonderful artist, this guy is good, he's tight. I want you to sit down, relax, and watch him do what he knows how to do best. Ladies and gentlemen, let's give it up for our one and only Senior Man Time. Ladies and gentlemen, give it up for Senior Man Time in the building. DJ, if you're there, let's go there for Senior Maintain. Let's go there. Hey! Akama, are you ready? Akama, are you ready for Senior Maintain? Are you ready for Senior Maintain? Akama, do you want to see slow digging in the house? Do you want to see slow digging? Hey, I am. One time. I'll get up in front. Put the check down, back to back. But I said, I'm going to go and evidence, I'm going around. Evidence, one time. I know. Ladies and gentlemen, we are still here for you people. We are still here for you people. And there will never be any dull moment. There will never be any dull moment. Alright? Yeah. I want to tell you that our own is still in the house. The Abo MD CEO Masiko Construction, the Marcel Ekwonye is still in the house. Onyazalolo, Chief Kang of Odile is still in the house. The MD CEO Toshel Group is still in the house. Yeah. Abulo Believer and my own boss is still in the house. The Zaman Machine is still in the house. Ladies and gentlemen, what we have is full house. If you want to see Professor Onyebu on stage, make some noise. If you want to see Professor Enugu on stage, make some noise. If you want to see Sim 19 in the building, make some noise. You want to see Hype MC on stage, make some noise. Ladies and gentlemen, you already know Senior Maintain is in the building. Ojadi Limbo is in the building. A whole lot of them. They are here in the building. Ladies and gentlemen, there is no dull moment, and there will never be a dull moment. Alright? Ladies and gentlemen, the K-Night Club is here, very much ready to... They're very much ready. Alright, ladies and gentlemen, if you want to have Senior Maintain on stage, make some noise!
Ladies and gentlemen, if you are ready for cinema time, make some noise! Ladies and gentlemen, right about now, let's make some noise for our own. Let's give it all for our one and only DJ. If you're ready, I am ready. Let's go there as we make welcome on stage our one and only international cinema team. On the before. Make some noise for cinema time! Sorry! On the before. Respect! What's the name number? Boys in the room! Boys in the room! Gone are the days! Gone are the days! Gamonti! Boys in Gamonti! DJ, let's go! Oh, yeah, nah. Boys in the room! Everyone's on the way to go! Gone are the days! Everyone's following in the Papa! Gamonti! Boys in Gamonti! Gamonti! Oh, yeah, but let's go! Boys in the room! I'm not going to leave all again. Today, I know I am. Tell me for how you're going to leave it. I'm so going to do it better. You know what I am? Well, I'm going to bring you a little. You know what I am? I have to do it. I am still for my. They want to go to the right.
Thank you. Ladies and gentlemen, a round of applause for the place. One of the Akama-Oghe is here. Thank you. It's the ice. They want to remind us. If you know you're happy tonight, make some noise. Thank you. Still want to remind all of us that we are still in the working of our